Andy, ugbu a gwakene anyị onye ịhụnanya karịsịa. Ọ nwunye m. Onye isi anyị ọ sị na ọ bụ nwunye ya ka ọ hụrụ n'anya karịsịa. Echi ị ga-akpọ onye anyị hụrụ n'anya karịchaa nwunye gị bịa maka aja nke ikpeazụ. Mba. Nwunye m. Mechie ọnụ. Agwara m agwa ọ kwesịrị na ị chọrọ inwe ego n'ihe ọ bụla a gwara gị mee na ị ga-eme ya. Andị biko kata obi lee ya mee ugbu a. Biko na mamezino biko na mamezino ya. Nwoke m, oge efela maka nke ahụ. Oge eji atụgharị obi agaala. Jide obi gị aka. Agwa nwata ihe ọ ga-emeju ebe ọgaranya. Ọ sị na ịdị ogbenye ka ya mma. Ma n'ime obi ya ọ chọrọ ebe ụba. Jide obi gị aka. Kedu ihe ị ga-erite na ndụ anyị n'ime ya ya ma enweghị ego? Inwe ego, mmadụ niile ma ọ bụ dọkịta ma prọfesọ ndị niile chiri echichi ha ga-adakpu obi. Jide obi gị aka nwoke m. Anyị niile n'ebe a ma nwoke ma nwaanyị anyị mere ya. Mụ onwe m mere ya. Ejiri nwunye m wee mee ya. Ugbu a alụọla nwaanyị tọọ. Ana m eriju afọ na-agba ụdị moto sọrọ m. Etu ọ dị gị ugbu a Andy ka ọ dị m na mgbe gara aga, mana ugbu a ọgaranya ka m bụ. Mụ na onwe m mere ya. Eji nwa m nwoke wee mee ya. Taa m na-agba V-boot agba Pathfinder. Mụnwa ji nne m fụrụ n'anya wee mee nke m. Mụ abụzi ego atụrụtara. Mụ onwe na-ene anya ebe a taa. Eji m ezigbo enyi m nwoke wee mee. Mara kịta ndị enyi m wee karị akarị ada agụtafa ọnụ. Ichite obi. Andy, mụ onwe m bụ ezigbo enyi gị ji ada nne m wee mee. Biko ana m ejekwe n'ụka. Na-anwa m ihe ana m ejekwe n'ọkụ mmụọ. Ụmụnne m nọ n'otu a. Unu ekwela ka onye ọbụla duhie unu. Ndị ụka gwara anyị na onwe ihe dị ka ọkụ mmụọ. Ma mụ na-agwa unu na onwe ihe dị otu a. Akwụkwọ nsọ gwara anyị sị na Chineke wee onye obi ebere. Ka m jụọ unu, onye unu hụrụ n'anya unu ga-atịga ya n'ime ọkụ mmụọ? Ọ bụ eziokwu na anyị ga-emehie ya, mana ọ ga-agbaghara anyị. Gwanụ m, o nwere onye nwụrụ ọnụ laghachitara anyị bịa gwa anyị otu ọkụ mmụọ dị? Naanị otu ọnwụ n'otu eluigwe. Ewere eluigwe ahụ nye ndị niile bara ụba ma mee ndị dara ogbenye oru ha. Andy, jikwara anyị ji aba eluigwe ahụ ugbu a. Ọ bụ eziokwu na ọnwụ bụ ụgwọ mmehie onye niile ga-akwụ. Ma o si n'ime ọhịa ma anụ na-efe n'elu ma ụmụ azụ n'ime osimiri, ha niile ga-anwụ. Chee na-efe dị nsọ bụ Lucifer, anyị ụmụ oru gị na-arịọ gị maka nwa oru gị bụ Andy Okeke, wee na-arịọsị ka ị gosi ya ihe niile o kwesịrị ịhụ ma meekwa ka anyị niile zukọ n'ala eze gị n'oge ikpeazụ, wee na-eri ma na-aṅụ maka na ogbenye enweghị ọdịda. Ihe niile a ka arịọ gị
wee nwee nkasi obi na ị ga-emezuru anyị. Aka m ege ntị n'okwu ndụmọdụ ezigbo nwunye m na-agwa m. Paul akọwasịrọ m ife anụ dị mma esi ghọta ya. Ọ dị mma. Amago m ife mmemme. Mma eje na nke Paul wee nalị ofu motie. Ọ ife a ka mmemme. Ife a ka mmemme. Hey, I think the big fish is coming around. Hi. All night, girl. All night. Are you loaded? Oh, come on. You see, money is not my problem. Just say. Well, I'm not too expensive. Just 1,000 naira. 1,000? Yeah. Okay by me. So where are we going to? My house, of course. Nothing kind of. So you will keep it has some more. You never know. More fun now. Sure. Before you go on. Yeah, from half of your money. Nanu. The plan is to be about going to buy up one. Oh, I go for you. Oyibo. It's a weekend. Oh, you didn't know. I'm making sure you can make it small. Take care of it. All right. What's for the hole? Yeah. Gotcha. Bye-bye. Enjoy yourself. Kwadonia maka ịchụ aja. Jesus! Oh, come on for the blood of Jesus! Onye kpa aha ahụ ebe a? Ọ bụ nwaanyị a. Open ya ebe a. Onye kpọtara nwaanyị ebe a? Onye kpọtara nwaanyị ebe a? Andy. Kpọnụ ya.
mana anyị nwaanyị abụrụ nwunye kwado na ndị maka ịtụ aja. Biko n'ucheru biko. Bọọlụ gị ka m kụzie n'eziokwu biko nwunye m pụrụ apụ. Ọ ga-anata echi. Ọ nataghị ana mma eduzi ebe a nọ biko Pọl ka ị na-ejene m ụtọ ya ọnụnụ biko nyere m n'aka ndị otu anyị. Andy, ya mịkpọta nwunye gị ebe a na nzukọ ọzọ. Ị nwụọ? Onye no 이제 먹마 거의 안 di cavo secondo me non anico che più candi allora qua no che manca un negnino allora qua Ote, ma wanne mo ke so sa ito. Ngue po so give you I don't know. Wanne mo ke no ya, ala ke fo ka ke ne ano po wan pa iwure ka kana mo ke. Bango. So ya iwe efe, I got it. So him 30,000 naira. Ni ke ai. Ti na ne. Papa na mo ne mo ke dozo. Ote po 20,000. Ndị ọ ga-adịle mma. Ndị ọ ga-adịle mma. Ife ọ bụrụ na anyị ebidozi ndụ n'isi. Mụ mmewelizie ego. Andy, ya mịkpọta nwunye gị ebe a na nzukọ ọzọ. Ị nwụọ? Andy. Nne, o nwere ife nchefu ịgwa gị. Enwelu enyi anyị nke a bi na ife a na-adị na-akọlụ gị ọfụma. Nwunye mụ na-ejima. Agwụgo m ya na anyị ga-abịa taa. Mgbe m chetere na ị nọrọ ya, ahụ metụkwa m n'obi. Mana ebe onye a sịrị na iwu na anyị ga-abịa taa maka ọ ga-akpọchakwa ndị ọzọ. Nsị na ama m n'ike gwụsị gị mana ọ na-azụ ga-adị mkpa na anyị ga-eje kama anyị jee ha na anyị nata ọsịsọ ka iwe zuo ike. Ọ bụ ọta ike egwusisi ahụ. Ụlọ ka si anata kịta gbatịsi okporo ụzọ ike egwusi nnọọ. Jee kwado ka anyị jee ife a na ọ dị mkpa. Enwere m agwụgwụ agwa ka anyị jee ife a. Dịta akwa na anyị ji wekwa yunifọm. Jide nwantịntị oge ma nwesị anyị oge anyị ruo ha n'ozugbo nke ọnwa ha ka ije sịgwa ede ịnata anyị anata ozugbo. Chineke kezi ke Andy, kuma isi wee lụọ m ana m ajụ ugo okwu ihe ọbụla ịgwa nka na-eme ma nkịta asị gị n'ike adịghị biko nye ma na ọ da-adị mma ọ da-adị mma dịka egbusa asọ mmiri na ala o welile lachala ya ya ihe mere ebe ọgwụ kwa na anyị ga-abịa ka anyị jee nya bụ ife wepụta obere oge anyị ru ha na
Aya fufia mu amu aya na tata. Ebe mo aka. Ba no tasira aka ni ma di man. Alu hanon no e. What till the another. Andi ka jo kwa mo. Ọkwa maka na ọgwụ aka ndị aga ya ike adị ọkwa mbụ a ga-edekwa ọsụsọ nọta kwa ọsụsọ Nem vou botar zero. Eu vou com táxi. É. Aí eu assim. Qual é essa? Aku amat. Cak mau mama. Mam kina ina sim dia. Oh, masa. Ni kan. Aí eu assim, What the next? Andi, ele só na ya man no, você vai ganhar. O pelo que não conhece o ai, mais do que tá, que afim, não tem. Andi, a mama tá o seu mesmo. Que tava mal. How do you know you? Urobi. Tu se sabe aí. E é meu quando mundo. Ficou. Cai no. Me fala, me fala. Como é que você gosta que é? Oh, mais de fala não ataque telefone. Obi, desligou e outro dia ela não sabe porque tá, né? O putinho é um homem que você viu. Cai de fato, aí da rana. Andi, agora me bem muito ambu. Ficou cai não. Ana Maria quando ganhou, ficou. Você usa caiga? Não, como agora aqui. Aí da rana está so kita não. Cai de fato. Vamos conta aqui. Vamos ver você. Andi, agora não vamos.
chi anyị na-efe dị nsọ bụ Lucifer, anyị ụmụ oru gị agbakọla n'ihu gị wee wetara gị aja chara acha nwa oru gị Andy na-enye gị, o wee na-ekwe nkwa inyefe gị ndụ ya na ihe niile gbasara ya ruo n'ụwa ya niile n'elu ụwa. Anyị wee na-arịọ sị ka inye ya ihe oke ya n'ala eze gị, ma ya nwa bụ ndị otu a ka anyị na-eso ya aṅụrị na-arịọ na ị ga-enyezu anyị nke anyị, na-enwe nkasi obi na ị ga-emezuru anyị otu a.
Merit, help me, Merit, we no more.